Igbo enwere ezigbo aba onye ka nje agwa unu tụnyala ya uche ka anyị bụrụ Igbo anyị bụ ka anyị mara Igbo anyị bụ ka anyị na-esile n'Igbo zaba n'Igbo ewe Prọfet Aruvaluezeama nke Igbo niile mmadụ a na-agọrọ be nne ya agọ mmadụ a na-agbarọlụ be nne ya ọsọ no retreat no surrender forward never backward never onye kwunibe anyị na-eme na ọgwa n'ụwa ka anyị na-eme mụ na ịgba mba anyị ga-ejeli Chukwu na ọdịnala ozi na-ekwe m na-agala ụwa na-eme akata ka nya na-agụkwa n'emelie onye a na-akpọtọrọ ibe meli nwanne ya onye egwu a na-akpọtọrọ ibe meli nwanne ya Igbo mụrụ onye ụjọ a na-akpọtọrọ ibe meli nwanne ya onye unu ya na-agba n'ọkụ ọ na-achụ n'ntoje ajụjụ ụmụ wee bụrụ ọbịbịa onye isi ala Tunubu bịara Anambra steeti kedụ ọ bịara mepụrụ ụmụnne m asị m ukwulekwule isi na ọ dị ka ndị amoosu na-ejebe izuzu inelu enye anya izuzu ndị amoosu na-abụrụ ezigbo izuzu ya wee odezu eberebe bụrụ onye ka njijụwa onye unu ya na-agba ọkụ ọ na-achụ nsọ ọja kedu na nwa maazị Nnamdị Kanụ eche emume ibe unu ga-ekwu na Tunubu bịara ka e nwee elu ka atụọ elu mali ka a ga-esi mee wee raka na nwa m maazị Nnamdị Kanụ ọnụ na-ekwuru unu bụ ndị agwago m unu mbụ eweruke maazị Nnamdị Kanụ ndị Fulani eweli Igbo meri pepe sup unu na-esi m ngọ kedu ibe na-eme tata ọsana ibe unu na-ahụ n'anya unu azara ajụjụ wee kwue obi kọmishọn epọtụ Anambra International Airport bụ nsogbu unu nwere chụkwanụ onwu na ajụjụ maọbụ Niger Bridge bụ nsogbu unu nwere ndị Igbo chetani n'oge Izrel oge nke ndị Izrel ebe onye kwu ka ibi ya na-akwụ Chukwu ugwu Moses n'azụ Igbo mmadụ Izrel Moses n'azụ Igbo buru ibu ụba alụ emeso okwe ndị ka ọ na-eme katama otuto gwa dịrọ n'ụka mma ije Tunubu bịara na Anambra bụ ajọ ije iwe njerelere na mgbelejele ogidi ijele ajọ ije ọbala ọkala dị n'ime ihe awụwo dị n'ime ihe ndị isi ya ka akwa Igbo na-aba mba ya bụ anụ ugili ndị aka ndị isi ya Igbo jide na awa na-aba na-aba mba na anụ emesi okwe n'ihu onye bụ ibi na ngada ọ na-agba na-aba anụ ajụjụ ka nna ajụ anị ka unu ga-eme ekwube n'ụtụtụ anụ ekwube n'anyasị anụ ekwube n'ehihie anụ ebi anyị ga na-esizi n'Igbo belini n'Igbo ajụjụ ka nna ajụ unu a na-ekwu na isi apụla enwe adịrọ mma unu jegbawa ukwu enyi isi n'etiti baba wee jụọ baba na-akpụ isi atụ okwu ka nna amalụ unu ọ na-abụkwu ụzọ Igbo mụrụ mụ anụ emesi okwu dị ka ọ na-eme a
na-ebido election akpọrọ m ndị Igbo o nwere oge unu ga-eketa na Abuja onye ọbụla bụ anụ ụlọ ikwuwe okwu freedom ojula ajụ gịnị na-eme taa chifu bụ chifu niile enwere na Naịjirịa o nwere onye Igbo abụrụ n'ọcha ajụjụ ka nna Sheikh Kennedy senior senator Naịjirịa ọ bụ onye Igbo chief of army staff ọ bụ onye Igbo president Naịjirịa ọ bụ onye Igbo vice Naịjirịa ajụjụ ka nka na-ajụ ọ bụ onye Igbo inspector general police Naịjirịa ọ bụ onye Igbo ajụjụ ka nna ajụ isi custom ọkwa niile enwere na Naịjirịa kedu onye Igbo nọ n'isi na presidential area unu azara ya aka m na-ajụkwu unu ajụjụ special advisor to the president ọ bụ onye Igbo senior advocate of Nigeria ajụjụ ka nna ajụ ọ bụ onye Igbo ka ntụ unu chụpụrụ echi anya ụlọ bịakwụrụ abịa mmadụ jidere ori bịalị na adị ya ezuwe o jidere n'aka ejebe kọt olusie kọt gbala onye bịala ori na adị ya aka ebe ye ndị Igbo mụrụ Tinubu ụrọ bụrụ Peter Obi na-election o mesie bịa n'ala Igbo unu mee ibe asị isi eme na-etere emewo Kennedy na-alụbụ alụ katamasi abụli ya akpụ Tinubu bịalị n'ala Igbo unu sie nye dịka ọbata ofu Anambra steeti ewe mmadụ ọnọzikwanị n'ala Igbo na-apụta onye zulugori ikwuwelu okwu eze n'isi Igbo politicians jụkwa n'ọnwụ na ajụjụ onye na-emebi jụkwa onwe gị ajụjụ maka ego onye lele onye agbata obi ya maka ego ọgaba ga-arụ kedu onye ị ga na-ebesa onye ka ị ga-agbagwo onye na-amụchi ndụ ya lelu onye ahụ agwụ ga-agwụ ya n'iru ka ọ na-anwụ onye na-emebi anya gị n'afọ ka ị ga-eji Igbo akaligo mba ji a na-arụ n'ọdụ mbọsị ome agbago m ahịa na-abịa ka n'uru onwenugo gọvanọ onye jela ana Yoruba Lucia ebunye ya okwu ọzọ ndị Yoruba n'isi unu achọkwa n'ime nwanyị jide ndị isi ya ga na-ewezi iwo na ndị ọzọ ndị isi ya ga kwụsịrị kwụsị ya ozi ndị igwe mana Anambra steeti niile ọ bụrụ ibe ekwuru ka na-eme ije prezidenti Naịjirịa Tinubu jeli na be ekpo awụwọligbu n'ime ihe ọbara ọgala dị n'ime ihe ndị isi na-ewo iwo na ọ bụrụ ibe abalị ka na-eme unu si na anyị Igbo okwu si bụwa rọba anya bụrụ okwu we have reconciled and we have reconciled
sekuriti ọda bụ na ndị a chụrụ ọsọ ndị magazi chụrụ ọsọ ndị ori na ndị ama ndị gbara ọsọ n'ime obodo ka eji wee gwa ọmụzi ya sekuriti onye ori ya na-achụrụ ori onye ori ya na-achụrụ obodo gbanị nwa m ise ezelenzi soludo onye lụwa anya ka amali ma ọ bụ Fulani ọkwazikwa sekuriti ewe oji ncha gwa ọrụ mari n'onwe ya egwugwu anya ego mgbe enweghị egwu anyị ji buli ilu anyị ji ego mama m nwanyị mma arụ oke mmanwụ ebu na-eyi igbe egwu alụzi ọdụ n'olu ụwa bịa ode njinji nne m eze nwanyị nọkwa nso ibe enwela agba na-abụ ezi ụlọma mbala nwụziome agba ọkala ete naija nọzibiome uzizi ude n'ọkala igba arịa mụji ude eberebe ekwusi oni ka ọ na-eruo oge alụsi arochukwu igbo jide ebube mmanwụ ọgbọ gịlịgịlị ata nwoke mmiri osu girigiri nsugbe ejide osi na mmiri ana osugide mmanwụ na-agbala ọra alụsi nwere eke ewe arọ na-ego na-eri eke na na nteja aka abalị odo aja na nteja abụọ ihe bụ n'aka n'ele ọmụmanwụ na-ebe ejiri ime egwu nwe ejebe ogene ka ọka azụ na-eje ọka azụ ejebe alụsisi na mmiri ya na alụsị ụmụ ọgbọgọ egwu abịa egwu na-akpọ ite chip meka ọgwụ eji ọrụ emeka nwa m ọgwụ eji onye mma ọgbọ ọka alụsị ụmụ ọgbọ ọka egwu na-akpọgo ya bụ na nwụọ ọgwụ eji ọrụ gọvanọ Anambra steeti Obi anyị na-echekwa dịka ọbata ụlọ adị mma eze ọmọgọ ndị egwu niile eze ọmọgọ ndị egwu ọdụ nwanyị nke Naijiria mepụrụ ọjọ na-atụ alụsị oji moto eme ọsọ ọsọ oge ọba ili mere erike eziokwu a na-agụrịrị ugokwu eche mma nwa bit motos Nigeria Limited bụrụ ọka aka ya wee ijisie n'ọka unizik nebe anya n'aka nri gị ị ga-abụrịrị ebe a kpọsara moto ebe deliviti moto Nigeria Limited moto bụ na ị chọrọ anyị nwere enwe irisie Unizik Junction ị ga-agara wambo ibuviti moto Nigeria Limited ọnọga eso m n'egwu eronye m oji ka njebe Cameroon ka nje kene ndị eji mali ntega bọọlụ na Cameroon mepụrụ onye na-atụrụ alụsị omega agụ onye iru chi mana mmụ ebi nteji ka anyị na-akpọ ọ bụ chief okeke nwa
manjerigo ya bịa gbalị ịbọ onye bụ shama managing director Sumokan ọtọmọba ka enwere na kemeru a na-agba ọgwụ n'igwe oche ike ekweni onye bụbu shaman general NDU ndị nteja bọgụ na Cameroon branch okeke nwa ya Sumokan Nigeria Sumokan West Africa Limited oge ka anyị na-ekwuluo onye egwu na-ekwulu nwere ibe ọ na-eme ya na lọk sisi lọk nwanyị mma adamuchinyi ga-ebugo ogologo ala inyere nwafọ ya onye ga na-eju osodiema ka ụmụ agbara ya ọdụkọ ojikwa egwu na-akpọ ọnwa ngwa ọdụkọ na mma anụnwa nwanne eji opisi nwanne ozu udo na mma anụnwa Sumokan manjerike isi m kwadosiri ike na mbọsị ị ga-akpọpe plaza gị ma mmụọ ebinti obi kpọrọ okeke plaza n'ịga kwali mmụ na ndị egwu m yunifọm n'ogwu na anyị ga-anọ mbọsị afọ tiji ya egwusi ewe Sumokan Nigeria Limited ana m ekenekwe oke mmanwụ na-agbalụ onye ọrụ kaadị dịka anyị na-akpọ na Cameroon arụsị nwere Igbo bụ ana m ekene gị egwu ada aba ya dịka anyị na-egbuo ọ bụ chifu Chukwuma UBA ụba ndị ka anyị na-akpọ one with God is majority onye ama ọkpọrụ ka bi na n'ibite ndị ka egwu na-akpọ dealers moto basi enwere na Cameroon oyim injinia Chukwu nwanyị ọrụ ga ọ na-emebe taya ọ na-emebe ekwu moto ọ na-emekwu impọtụ esipọtụ wesi m kenekwuwe edozi agụ nwanyị mma aba edozi agụ nwanyị mma lọlọ Chinelo ụba UBA osodi achụta na erisi wee bata be UBA erisi bata bụ ụba ji wee gakwuo n'ihu nwanyị mma kelele ewe yabodoziabụ Chinelo UBA ụba ọ mụtara ihe ọmụmụ karịa ọ mụtara nwago ọ mụtara nwaanyị diọkpala eze ka nna akpọ Chimobi egwu nwa m Chukwu ụmụ oge ụba egwugwu adịghị abụ nwanyị mma ezigbo ada Chiamaka so na ndị bụ ụba UBA egwu na-eke ya bụ odoziabụ ya Chinelo Mrs. nwanyị ọ mụtara ọyị anyị ejima nwoke na ọ wee dị mma nwa m uchi na-emere m
ịchọba moto na-ele chọba oyi chukwu ịchọba ezigbo batịrị ị ga-etinye na moto chọba miracle batịrị wepụ oyi anyị chukwu ya bụ CEO managing director miracle batịrị ezuru mba niile ịchọba taya ọbụ oyi chukwu mụba UBA ya wee oyi mụba sireti UBA anyị onye ruka kelele ebune egwu na-agọ mmadụ ga-ebido obodo anọ egwu akpọlitebe ezigbo mmadụ nwa nwere obi obele nnanala chip kilementi nwatụ abụnye udo alụsị nwere igbo bụ nnọ ibe emegwe n'oyi ma abụnye udo menti pawa na parakọt menti pawa na parakọt egwu na-afọ ite gị ojije na-eme ojiliste mọk wakwa na abụnye udo nke abụnye ego abụnye udo menti pawa Nigeria Limited bụ ọkaga obere nwa na-ayọ eze ayọ ụfọdụ na-azọ eze azọ kelele egwune o si mụ kenekwu ezigbo nwanne ya Chief Nnamdị Christian Nwafọ onye ka anyị na-akpọ akwụkwọ ego sokwu na ọjọ mma ojimechi na-eme ojimoto akpa aka akwụkwọ ego Igbo na India egwu ugeleli gị o jide onye mmadụ ka ọ ga-eri akọ na nri ya mmadụ bụ na mmọnwụ gbajiri na-ekpuchi akwụkwọ ego CEO Chairman Managing Director High Movement Hotel enwere na Lagos State ilusie isheri Showerite Movement Hotel yebe anyị na-enwe ọcha yebe anyị na-eli na-aṅụ n'egoli ọkacha mma ewe akwụkwọ ego meli ya Prophet Aruvaluezeama were ego nwechebe Pakistan meka iji weje Pakistan aba ọ bụ maka oke nwa Chief ọzọ mma ele ya si Chidozie Action Man n'ụmụ Abaka ogwu dị n'ụmụ mba ndị agụ na-esi agụ local gọọmenti n'Enugu steeti onye ka a na-eti o mesiri obu mbọsị nwanụ n'ụmụ mba na ndị agụ ụmụ mba egwu na-agbago igwe ndị Igbo na Pakistan eze ndị Igbo na Pakistan egwugo Zemenezu na-ekene gị onye mere ike eze ndị Igbo jisie ike eze anụ anwụrụ anwụ kokokele eze Igbo na Pakistan kelele o si mụ keneli ya ezigbo nwanne ya unu mana ọbala adịrọ ka mmiri na ọbala na-esi isi nwanne na-eji aka mgbe ozu sirere isi n'enu Aiship azụ ụka animalụ enyi nwanọ bụ ụmụ mba egwu na-akpọ gị onye ụmụ mba ndị agụ onye ga na-etukwu
one of ụmụ mba ndị agụ alụsị oji moto eme ọgọ bịa alụsị oji moto eme ọgọ bịa meeli m ọgọ nke m onye ji moto eme ọgọ ọsọ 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 ihe mma m onye mposi ebe ọ bụ n'iji moto eme ọgọ ma m ji ọkpa aka ana m atụkwa n'anya gị alụsị ụmụ mba ji na-ego egwu aba o si m kenekwueli ya Chief Anthony Aniamalụ nzabata wanụ n'ụmụ mba ndị agụ ewe nzabata dịkọrọ dịka na dị mmanụ ndị ụmụ mba ndị agụ ụmụ mba ndị agụ ụmụ mba ndị agụ enwere ọba n'anya mmadụ ka ele egwu anyị nwere ugwu na mba na mba ibe emenụ ibe emenụ anyị ndị ụmụ mba ndị agụ ibe emene ndị oyi mụ mkpọrọ ebe a mmadụ ka iji wee bata obodo egwu egwu eji ejebe n'ọka ego anyị na-abata ọka ọ bụ maka ezi ọhịa anyị ezi oyi ga-ejo nwanne Chief Ajuruchukwu Nwaka bụ eze ka iji wee bata ọka Ajuruchukwu Nwaka bụ eze n'ọka egwu na-akpọhọrịgo aba onye mụnnọ ka evileji ọka ji ide odogwu bụkwa n'ọchọ mmụọ onye ka na-etu ike mba n'ọka ike mba ọka ome nke abụrụ n'anya ike mba aba onye ka na-etu egwe dike n'ọgụ ụlọ nwa n'ụmụnnọ ke n'ọka onye ọbụla agba yala yala utu nkịta niile bụzi onye ọnya odogwu ike mba oke mmanwụ eji mala obodo ya n'ụmụnne ka n'ọka ike mba ọchọ mma obodo ya ike mba chionya dị n'izuzu n'ebe a na-agba ike mba ya wee ya oke ike mba n'ọka onye ụmụnne ga n'ọka omibe siri ike na n'ike n'anụ oke osime egwu onye eronyiye maka anyị na-echeta onye oke bụ ka anyị na-echeta onye anyị ji jee bụ ezi ọhịa anyị Chinedu Ọkanume na mmụ egwu abịa Chinemeze wanụ na mmụ onye nyabịa onye ka a na-etu mgbọrọgwụ ego na oyi na ọma mbala niile asị hol mgbọrọgwụ ego egwu na-agbọghị CEO Ọkanume Empire egwu abịa Ọkanume Travel and Towers bịa
fene chukwu aka n'ụmụ nwanyị mma onye ka a na-etu mmanụ n'ụlọ nwanyị ọma mama ya egwu na-akpọ gị erisi wee bataba ọka n'ume akụ ya ji wee banyekwuo ụba n'ihu ọba osodiema CEO Gentle Brazil Limited Liability Company Nigeria Limited osodiema ya wegwozie mmele ologbu oyi na ọma mbala si eme ka ikiriti Alhaji Lawan Mohammed Sani Shagon Managing Director Ireti Ego Company nke enwere na Benin Republic a friend indeed is a friend indeed Alhaji Lawan all we are saying is thank you so much big company na Benin Republic Ireti Ego ewe ya bụ mgbọrọgwụ oyi na ọma mbala o si m kenekwe Chifu Chinonye Chukwu debere nweke onye mmụọ onye ka na-etu ụwa bụ na ndụ nye m na ndụ enyere m n'ọnwụ ụwa bụ na ndụ oyi m ụwa bụ na ndụ wee gozie menesube wee nwere kompini moto ka a na-akpọ ụwa bụ na ndụ transport moto Nigeria Limited moto na-agbasisi werere n'ezi ụwa bụ na ndụ atagata abụọ onye mmụọ onye otu moda dị na mmụọ nya wee gozie menezube ebube ya wee ana m ekele gwugwani obi ekulie shama Progressive Union Onowu Igbo 190 na New Delhi omeyi na ọrụ mgbamu egwu na-akpọ gị alụsị ise egbe 90 na-eyi atụ egwu jisikwa iko Onowu Igbo 90 ije mmekwa n'Igbo 90 ogene mama ogene Igbo 90 obele nwa m Ikenna nwa m ositadụ onye ntị ị na-ede n'Igbo ede n'oyi ya wee ogene ntị eje ka m na-enwe ekene Chifu management ndị ego 90 ibe mene gị ibe mene ndị na-ejele ozi onye luwa na ọbụlụ nwanne ya nne m egwu nwe jebe nye ka nji batazi alọta ka a bụrụ n'anya ọ bụ aichi anaghị ọnụ ngwọ o mesiri obu mbọchị wanụ na napụ ọzọ mesiri obu mbọchị wanụ na napụ niile egwu na-akpọ gị ibi mere erike eziokwu a na o mesiri obu mbọchị bịa welu ugo gị o mesiri obu mbọchị bịa welu ugo gị mmanwụ ndị alọjide ya na nwanne ya Onowu Nzenwa akwụ na napụ Onowu Nzenwa akwụ egwezi eze na-esogbu ya bụ mesiri obu mbọsisi m keneli ihe ndị ọyị ya ya dịka ị na-akpọ ite wepụ Chifu Lawrence Onumu
bụcha ego nwanne n'elu ụwa anyị na-aga o si mụ kenekwueli ya chief ibe anyị chukwu ekwude ọkalise ngene wa na-eburu ngene nwa na-abatete nwa abatete bịalụ odogwu eziri ozi mmadụ na-abọghị ya were ugoji onye gị ka a na-etukwu mpụta ugo bụ ọlịlị oyim mpụta ugo bụ ọlịlị bịa were ugoji odogwu abatete jide egwu onye mmiri nsogbu anyị ekenekwu ha isi ọgọnna nwoke ọzọ odozi obodo ndị alụ n'ike odozila obodo ọdịmma n'ọdụ ugo ego echi azụ na ala dịka anyị na-ekwuo Chairman Managing Director Ogo Park Nigeria Limited dịka anyị na-ekwe Prophet Aruvaluezeama welozebe n'ezi oyi gị Chief alụsị omenala na anụ uke niile onye dị ibodo ọgụ chukwu mụnyeli ndụ uke niile mmadụ ike obere nwaanyị na n'uke ga nne Chairman Managing Director Skyview Hotel nke enwere na North ewe onye ụkọ obodo mmegbu Prophet Aruvaluezeama agwara m unu ndị anyị na ha na-adị na mma na-akaliso ego m akpọitebe oke nwa abụọ mụrụ n'ezi ọgụ ya dịka anyị na-ekwu Chief Simon nwụ ya nna onye ka a na-ekwu ọkanụ ma ewu anụ n'ezi ọgụ ojibe a na-eli eli nọ na-eme kwarọra ebiri Disemba nwanne eke mezi nwanne eke moto nwanne eke aparaisi ya na ego dị n'ime ya onye obili rice onye ego onye obili moto onye gwuonye ego ibe ọ bụ na obieli gị ọ ga-enyelili gị ego n'aka ị ga-ejikwa moto ụmụnne m na nke ikpeazụ zụwa onye ka ezi owere na-esila anya wee tubu ya igwenyela ọkụ nwa n'ofe ezi ọkụ ide mmiri lokal gọọmenti alụsinyela ọkụ n'ide mmiri nwamusa ọnụ nwụ ya nna nwokedume ewanụ n'ezi ọkụ ọmọgọ ndị ide mmiri niile asị eho ijizikwebisi eme import and export battery inwezi batịrị iji anya moto chọba ọkanụ na-emezi onye na-eme import eme export nakoto mkpụrụ ka o nwere isi ọnụ ọkanụ ewe nwanne majik mmanụ n'ezi ọba nyaba ọkanụ ma anyị na-ekwu o si m uke na-ekwu eli ya ezigbo nwanne ya Chief Chukwu da nene omeibe siri ike n'ezi ọgụ onye ka a na-etu swate wanụ n'ezi ọgụ odogwu nwa m na egwu na-ekene gị ekene onye ama ama onye ka ọdụ na-akpọ ilusi ihe Nnewi moto pasi Nnewi
asị ka ọ bụ na ị chọrọ nwere ihe sụọte gbakwa mbọ mbọsị anyị ga-erute nke gị mụ na injinia wori ka ịsụkwate ka isi asụte ịsụzi nya ịma na ibe emelibe ndị mmụọ sụọte isokwana na ibe na-emele eze owele ibe iso na ndị na-egwu lililila osi m kene ukwu ihe shif ezigbo mmadụ Francis Obi ọzọ nwoke mmọnwụ ọgwụ na-eto ihe abịaghị ọsa silinda ka ọ na-azụ n'ime Ọnịsha do onye ka na-etu machi na-emeliwe ọnụ n'eziokwu onye mụdalụgwa ibe onye mere eziokwu ya na-eto o ji gasị eme ọkụ machi na-emeli eziokwu iwe eme n'ụlọ iwe eme n'anyị ka anyị dịrụga nnukwu ebe chukwu onye bụ ahịhịa anyị na-ayọba ya bụ ọka n'ume onye asịrị m kene ndị ezigbo mmadụ n'eziokwu nwachi na-emeliwa ajụjụ nna ajụ ị na-emekwa ọgọ ka ọka n'ume n'eziokwu ibe ji mụbe chasị mụ na silinda m akarịwo mma agbata obi na-abụ na be gị ka akpa ka e ga-eme gasị mụ na silinda m akarịwo onye kpụrụ ogbe eburu na-eme ka ogbe ebu ewe nwachi na-emeliwa n'ezie ọnwụ kene egbozie mene sugbe na ebube ejebe mụ Maleji onye ka njibata Maleji ọ bụ maka ezi ọhịa anyị ihe nne na awa n'ọbịa Maleji chebuliche na-atụ anụ oyi ọ tashiwa n'ofe oru mba aishi nwam uchekwube eze ọbọ onye ọkọ dịka anyị na-agwalụ wee n'anya na agbago gị na-agwa n'ọbịa na anụ dị iche iche nọ n'ọbịa ka itinyekwa uche na amara nke ga-ebu ihe nne m nwa m uchekwube eze ọbọ bịa were ogige gị onye ọ na-eme omume na-ebe obube iso na ndị a na-egwu na Malaysia eziokwu onye chukwu nyeli ndụ nọ n'enyi aka m na-ajụkwa Anambra steeti ọna Igbo be anyị dị n'ihe Tunubu bịara eme na Anambra steeti onye mosu adịrọ mma maka onye mosu batara biye ya bụrụ maka odo wele ibe dị iche iche kwuru egbe kwuru mma osuobu na amosu na-agbakwani onye achụrụla ya gbara yelele ka emesie ekwutọlụta na-ejuru abụọ n'ọbụta enwe obi ọcha ewe nna m dike na-eme Prophet Aruvaluezeama na Pite studio na Mkpọ na Warrior Ise uru kele isi ike aka onwe eze na-ekwanyepụ egwu eze chukwu ike aka onye ntị onye achọrọ ntị ya bụ ọnụ na-egwu